for me, this is n'ime ọfịa na-awapụta. This is n'ime ọfịa awapụta. Okay, maka ebe nsi. Ebe nsi. Ịmụ na family doctor mbụ anụmanụ hustle kwa ife na ana-ewekọtasị ụmụ akwụkwọ na akwụkwọ eji emisikwere ezinụlọ ọgwụ. Mana ịchọ mmasị n'ọnụ ọfịa ka ndị ahụ. Ana m adọji kwukwe maka na ebekwa ofu ụzọ ahụ kwa ana m adọji kwa. Ishe na n'ọnụ ọfịa ka ndị ahụ. Ọ bụkwa maka nke ime ọhịa. Ị na-ajụ ma ọ n'ime ọhịa ka ha nọ ma ọ na mpụta ṅa ntị. Onye ọbụla bi na Fodekin ga-emecha agba na Fodekin ofu ime ọhịa. Ọkwa ife ime ọhịa ahụ a na-asị n'ọkwa ebe a ka ọ na-eme n'ebe a ka ọ na-eme o mekwe enu manụ nwere ihe ga-emechekwa eni ọ ghara ịbụkwa n'ofu ime ọhịa ahụ. Mana ọfịa isi na nke ebe ọ dị ka ị ga-esi pụta. Ka m na-agagodi aga ebe a na-aga na ihe na-agara ya bụ ka m na-awabagodi n'ime maka na onye ọbụla ifuru ebe a na-agbakpu na onye ọbụla ga-emecha agbakpu n'ime ebe ahụ maka na ndị m ụzọ amaghị ụzọ ndị m ụzọ amazị ụzọ ndị m ụzọ bụ ụzọ kpọrọ anyị sị na ha ama ụzọ ha niile amabachara n'ime ọhịa na-ezogharịsị kịta ọmụ ihe nọ na striti eme mana ihe na-achọ ịgwa ndị mmadụ na ihe mmụta dị na obere egwuregwu anyị mere kịta bụ ihe na-achọ ịgwa ndị mmadụ bụ ọhịa ha bụ rizin eji ekwu ka anyị chekwaba ebe ahụ nọ na-abụ oke ọhịa chebere dike ya mụnwa bụ onye oke ọhịa ka m gwazi unu na oke ọhịa chebere dike oke ọhịa chebere dike kpatara na ka ntị ka ijide nke a n'aka m ga na-amụ ya ka ekwe na midia na TV ya ṅaa ntị oke ọhịa chebere dike ị ga-ebugharịa ịdị njikere ntụ ahụ isi anụ ya maka na ifuru ka ọ na-eme ihe eji echekwa ime ọhịa adịghị ihe ọzọ bụ n'olu mgbe a na-ebe ahụ ka ị ga-esi wee zobe onwe gị maka na agha daa onwe onye ị ga na-afụ n'okporo ụzọ ụlọ elu niile amara mma mebere onye Igbo ji aba na-agwa onye Igbo okwu onye Igbo eje tụkwasị obi n'ego ya onye Igbo gbugbu ugbo ọ tụkwasị obi n'ego ya omenye were ego goro emechie ebe e ga-esi wee weta ego ahụ kedu ebe ị ga-esi wee ri nri onye Igbo na-aba na-ekwu okwu onye Igbo a na-eme ka a ga-asị na ya amara ihe a na-akọ wino mana ihe ahụ bụ nsogbu ya kpatara o ji ruo n'ikpeazụ a onye ọbụla anọrọzie kịta ọ na-emezi onye ọbụla n'anya onye Igbo dị a na-ekwe ekwe onye Igbo ara agba ọsọ mmiri ntiri mmiri acha ya arụ onye Igbo adị ekwe ekwe onye Igbo nwere ego buo nnukwu ego nwee nnukwu ego ma ije ya wee nweta obodo gị onye Igbo ya na-anụ ihe onye Igbo a na-agwa ya na mmadụ na-anwụ ebe a o jekwuru ebe a na ọ bụ ezie na mmadụ ama nwụ na ya o mechaa mmadụ anwụọ na ya onye Igbo nwere ego relaksị gịnị ka ị relaksịrị kịta ị ga-emenwe ego gị enjoy unu niile apụọla na sarin waa oge mgbe iji bi eyi anyị egwu ya ị nwere ike ịga nwuru n'ụzọ na-adịghị sarin otu ị nọ ya ị nwere ike ịga nwuru onwe gị na-adịghị waa ya ị nwere ike ịnọ na moto uche atụtụ nte edere echekwa na ọ bụrụ na ije polisi na ịga aga ya ihe ị nara emegbu anyị bifo bụ okomoko ka ị na-emeela anyị ugbu a mụ na gị na-azụ ochie moto o nwere okeshọn m gara fụ one big man ihe o buru bịa bụ CRV old model ya ụnụ na-anyacha obere moto sef ya ụnụ nwere ike idebesiwu ihe ndị a anyị na ụnụ anọrọ dịka ofu ife ana m ekenekwa Chukwu ihe ọbụla o mere dịkwa mma o ihe a na-asị ihe ọbụla Chukwu mere dị mma so na ụnụ nwere ike ị na-aga unu ụzọ na ahụ ute ata anaghị enwe onye n'ịgụtago ịmara otu ọ dị gị taa onye ọgaranya maka na ihe na-echezi kịta bụ kedu ihe ị ga-eme akụnụba gị kedu ebe ị ga-esi bido kedu ihe ị ga-eme kedu nke a ga-eme ihe na-agbakozi ya bụ ihe ji gị n'ọrụ na mụ nwazi na onwe na-awagharị n'ọhịa na-achọ ụzọ m ga-esi wee pụọ maka na o nwere ike na ntị ka m na-agwa gị onye ejide gị n'aka iwe ma na ọgụ na anụ mana achọghị m ijebe ebe a ka ọ dadịna ka o nwere nke aka ndịna nwere ofu ihe mma bụ na siiti ya dọrọ mma ime ohe niile ihe ọbụla mere ụṅara ilegharị anya o nwere mere gara kịta okwu eziokwu obodo adịrọ mma a na-agwa gị na obodo adịrọ mma ị ka buru ego gị paakị ya ọga onye Igbo ịmụ ihe ga-ewe m iwe ngịnwa bụ onye Igbo nwere ego ihe ga-ewe m iwe ngịnwa bụ onye Igbo nwere ego m iji shọn inwe nya bụ ego ịmụ ego m iwe n'aka gị kwepụrụ ihe ị na-ezuzu ma gị ma ego ga emegide federal gọọmenti ewee nwa ma ọnụ megide n'ụwa plan ewe ha survive plan ihe ime ka Central Bank abụọ na ọma nyenwuzi gị ego ịbata be anyị agba agha ọkụ ịbata be anyị gị bụ big man ka m na-agwa ịbata be anyị agba agha ọkụ